ndị eze nwaanyị kịta emasị gị na o yi trauza ọ bụrụ na iyi trauza ike nwaanyị nwere ebe ọ bụ ọ na-alụ ọgwụ ọ na-achụ mmụọ onye kala arụrụ na ịgbasala ya ọkpa gị lụọ ọgwụ ya ịgbasala ya ọkpa gị lụọ ọgwụ obu ọmanla kedụ ile gị anya na ụkwụ ọ bụrụ ọbanye ka ọ dabụ n'ike gị ma ọ ka ọ dabụ na pantị gị ịghọtago ịgbasala ya ụkwụ gị onye bụ ọgwụ ri nwaanyị ada edogwe chi ya nwaanyị ada ewu ikenga nwaanyị bụ di ya ma ọ bụ nne ya ikenga dị gị bụ ikenga gị ikenga nna gị bụ ikenga gị nwaanyị ada ewu ikenga ma tata nwaanyị ndị eze nwaanyị tata na-edewele nwaanyị ikenga dewele nwaanyị chi nwaanyị ada edogwe chi maka ndị eze nwaanyị tata chi gị nwa na onwe gị bụ nwaanyị were right idokwu ya talk more of idokwe chi nwoke bụla amụ bịalibe gị esi gị idokwele echi ya ụnụ adochiezi ụnụ ekechizi na ndị mmadụ na ụnụ ekechi ndị mmadụ. Nna anyị ukwu ị kwuru okwu na nwaanyị adịghị enye chi ya ihe biko ịma na ọtụtụ n'ime anyị emego mistake maka ajụ ha ajụjụ ịmarọ ka esi eme ya ga-abanye n'ime ya ọtụtụ n'ime anyị ndị na-ekirikwa m ọtụtụ n'ime anyị emego ya wụ mistake biko nwe na-asị gị biko enwekwara solution onwe ha ga-eme ndị nke mebiri onwe ha ga-eme iji wụsapụ onwe ha na ndị ka ha meburu before. Ọ dị mma ndị be anyị sị na ama adịrị egbu ama ibe bụ na-egbu mmadụ bụ ibe onye macha na ọ dịrọ mma ka na-eme ọ bụrụ otu anyị malụgoro tata iteke correction kwụsị iji aka gị edokwachi gị na nwaanyị ka ị bụ na nwaanyị ada agbanwe okposi ngada maka gịnị na-arụ nwaanyị ka mmụọ si apụta anyị na-asa abụ nwaanyị dịka otu si gwa gị na mbido anyị na-esa abụ nwaanyị ị ga-akpọ nwoke nwaanyị na-anọ ọdụ ka eze ya ka ị ga-akpọ bụ Oliakụ mbọsị bulugbo na nwunye onye Igbo a nwere ọda ata ahụhụ ọ bụrụ nke a na-agwa gị kịta find something doing ise nwaanyị find something doing na ịma nnụ nwaanyị na-ewere aka ọrụ mbọsị bulugbo bụ ụmụ nwaanyị ndị Igbo bụ housewife gaba na-abụ fully housewife anyị amaghị ụfọ na uwe chenjigo kịta so chọọ nwoke ka o dokwalụ gị ijizi n'aka gị edokwa ịgbanwe na okposi ngada ndị bụ eze nwaanyị ana m avụ ụfọdụ ịbatala nọdụ n'iru agwụ gị bute oche nọdụ gbanwe ngada agwụ bịa tụọ nzu ndị mmiri bịa tụọ nzu mba ndị mere eze nwaanyị mbọsị bulugbo bụ na ọ bụrụ na ba achọ ego ọjị chịkwa ụkwụ gị achịkụ debe iru mmụọ gị otu a ịgbanwe na mmụọ ngada ọ nwere ihe kpatara ya jee jụọ nne gị ka ọ kọwara gị ma nne nne gị ma nne nna gị jụọ agadi nwaanyị nọ na be gị maka na ndị eze nwaanyị kịta emasị gị na oyi trauza ọ bụrụ na iyi trauza ike nwaanyị nwere ebe ọ bụ ọ na-alụ ọgwụ ọ na-achụ mmụọ ịgbasara na ọkpa gị nya mere o ji wuo bụrụ ọ bụrụ na ịgbasara ọkpa gị na-enyi ike gị melụ ndị be anyị o ji bụrụ onye nọdụ ọchịkọ ụkwụ ya ọnụ ọ bụrụ maka ya ịbụ onye kala arụrụ na ịgbasala ya ọkpa gị lụọ ọgwụ ya ịgbasala ya ọkpa gị lụọ ọgwụ obu ọmanla kedụ ile gị anya na ụkwụ ọ bụrụ ọbanye ka ọ dabụ n'ike gị ma ọ ka ọ dabụ na pantị gị ịghọtago ịgbasala ya ụkwụ gị onye bụ ọgwụ ri gbasala ụkwụ gị chedo ụkwụ gị n'ọgwụ a ọ bụrụ ọgwụ a bịa bụ ọgwụ a alụọ na nwaanyị bụ alụsị ka ọ bụ nwaanyị bụ agbala ya ga eji akpọrọ agbala na ụmụ agbala ka ọ nọrụ ya mere na nwaanyị adịghị edokwechi ya